Kansụl ime obodo Oyi esonyego na mmemme ụbọchị ụmụaka etiti nke afọ a n'isi ụlọ ọrụ ha dị na Nteje. Ya bụ mmemme bụ nke ndị bịara gụnyere ndị eze ọdịnala, ndị eji okwu ha bụ izu nakwa ụmụ akwụkwọ sitere n'ụlọ akwụkwọ dịgasị iche iche na kansụl ime obodo ahụ. Onye ọrụ anyị bụ Onyinye Agụbeze sonyere ha na ịbụ mmemme ma weta akụkọ ka o si wee gaa. Ụbọchị ụmụaka bụ ụbọchị a na-emerube kwa afọ ọbụla na ọnwa Mee 27 na mba Naịjirịa. Ọ bụ ụbọchị eji ekene ụmụaka gbaa mbọ ụwa ma kpọkuo ndị nne na nna ka ha cheta ihe ha megasịrị mgbe ha bụ ụmụaka. N'okwu nnọọ ya ka onye ọchịchị nchere oge nke okpuru ọchịchị Oyi Local Government bụ Honorable Emmanuel Nweke kwuru na nchekwa ikikere ụmụaka bụ nke kachasị mkpa n'ebe ụmụaka nọ maka ha bụ olileanya nke obodo a. Ọ dụrụ ụmụaka ka ha wepụ aka n'ajọ ihe ma tinye uchu na ihe ọbụla ha na-eme. Ọ dụkwara ndị nne na nna, ndị agbata obi na ndị na-elekọta ụmụaka ka ha were ezigbo akparamagwa ma ezigbo ọzụzụ na-enye ụmụaka ha ka ha bụrụ ndị kwesịrị nṅomi n'okwu ha dị iche iche. Ka ụmụaka na-abọ bụ Mmasịchukwu Nwigbo na Maazị John Bosco Nwankwọ kenere onye ọchịchị nchere oge ahụ bụ Honorable Nweke maka ikwete ka ha nwee aṅụrị n'etiti onwefa ma dụọ ndị ọzọ ka ha bụrụ ndị a ga na-enwomi n'oge dị n'iru. Ka ọ na-ekene ndị bịara mmemme ahụ ka onye isi okpuru ọchịchị Local Government Area Administration bụ Lady Edith Enuke kpere ekpere ka Chukwu duo ha ma nachiekwa ebe niile ha si bịa. Mmemme ahụ bụ nke a nọrọ na ya wee gbaa egwu ọdịnala wee kwuo na ahịrị na ahịrị nke ndị National Primary School Nteje na ndị Sacred Heart Primary School Nteje na ndị Ezi Primary School Ọkụzụ bụ ndị nke gbara ndị nke mbụ, nke ịbụọ na nke ịtọ na ngalaba nke akwụkwọ ndị praịmarị na ndị New Era Secondary School Nteje bụ ndị tụrụ ugo n'ogo ndị sekọndrị.